si na nọ na-abụ agbatịcha akwụkwọ anyị ji wee bụ ọgaranya abazighị njikọ asị arụ ihe ndị Igbo agbatịcha akwụkwọ anyị ji wee ndị ọgaranya adazighị nchịkọ ụkwụ asị arụ onye ekwezighị nchịkọ ele okenye a bịara chi gbasa akwụkwọ otu ndị okenye si ama jidekwuo ụtaba n'aka na ụtaba ọ na-werite nri akpọghị ụtaba dịka eji iwe wee ri ebe ndị aka na-afọ okenye efukwa ọjị atafọ dịkwa n'ime ime na mgbada na ọsọ ọjị bụ nke kịrịkịrị ọ dịkwa n'ime ebe ahụ ntizelu onye a nna anya nwa n'akụkụ akpa nwa ehi ka na-akpụ ya akpa nwa ehi ahụ akpa akwụkwọ anụ ndị Igbo na-anya eje mba ọnyara ya ime anya ya n'ime ihe afọ n'ime ya bụ ebiri bụ ikperi ka ụfọdụ na-akpụ ya ikperi ihe ndị okenye ji achụ ijiji na ịbụba je ka ọ taa ya n'azụ ọ na-adị ka azịza mana azụ isi ka eji wee mie na dịka nyọ ga-ekebi aka ọ dịka azịza ke ya ihe isi esie ike ma ndị ọzọ na na-efegharị were pịa n'azụ chọka n'azụ ọ dịkwa n'elu oke ubu ya onwe ka iji eje ya ma ịbụba je taa ya n'azụ nwekwa pịasuo ya n'azụ ebe a na-akpụ ya ikperi ọ na-adị na tinye na akpụ ya ọjị adị ya mgbe ụtaba adị ya ọsọ ọjị adịa nwezie anụ ọkpọ enyekwara n'ebe ọjị oketikwu ya tinye na akpa ha ọnya akpa ha ya akpọ anụ ka eji eme ya ọwụ akpọ agụrụ akpọ mgbada akpanwe ehi ọnya na-aza na-akụ ebe a nọkịta na nkịta onye ọna nchọrọ eweta maka na ya onye bụ onwe ya ebu adị ekpu okpu onye bụ onwe ya ebu adị ekpu okpu onye bụ onwe ya n'isi onwe ya ọ ka ịgba n'okwu alọrọ okwu echele eche wee kwu onye bụ onwe ya ebu adị ekpu okpu ịma na mmadụ nwere ike ibu onwe ya ebu onye ka eji anakasị na onye na-achọ onwe ya achọ onye na-achọ onwe ya achọ onye na-achọ onwe ya achọ ịmazi na ọka mma mmadụ ibu onwe ya ebukarị iji ịchọ onwe ya achọ onwe ga adị efunahụ ya efunahụ ịma na onye a nwere ihe na-eme ya na arụ adịrị onye na-achọ onwe ya achọ ọtụ ọkpọdụkwa onye na-ebu onwe ya ebu bụ onye efe na-esiri ike onye ahụ isigide weta kọbọ kịta ya enwe nwunye isi a weta gị na-efe ọzọ inwe ọ bụ n'ọsọ nke oyibo ihe onwe isi ọpụta na onye apụtachago isi a na onye apụtachago ịma na ọdụ ụzọ ihe na-abụ ị na-ekwu na ọpụtachago na onye atọgo na-apụtacha m alụ emekwa ma apụtachakwa m mana ma ọ bụ otu efu m efusigo m na onwere ihe ọzọ fụọ na be m otu efu ma kịta fego m onye bụ onwe ya ebu adị ekpu okpuru okpu adapụ ibunye onwe ka iti onwe gị n'elu isi gị okpu ahụ adapụ ọ na-egosi ụkọ na ụbịam na-enweghị na-adịghị n'ubi adịghị n'ọba onye bụ onwe ya ebu adị ekpu okpuru okpu je ka o bunye onwe ya tọbata n'isi onwe ya okpu ahụ bụ ihe izi ka dapụnụ ya bụ onwe ihe ahụ ị na-alụ ị na-agabiga ihe ụfọdụ afịagharị nwe ịfụ ndị aka ha na-adị nlo hinne ịpịa ikwu ya n'aka ọ dịka aka nwa ọfụ onye agha ya bụ onye otenkwụ onye bụ onye na-awa nkụ onye ya bụ ị gaghị na si na achọ m ka aka m dị nlo mana ị na-ete nkwụ ị ga na-atụ ete na-akpọ aka nkụ ị na-akọ ọrụ ugbo aka gị ga-akpọ nkụ onye bụ onwe ya ebe a ga-enwe okpu ị gaghị na-achọ ị gaghị nne ọnụ na-afịagharị abịa sị na nwere ụnụ ise inwe ụnụ ise nne ọnụ wee na-afịagha ahụ o nwere ise ya bụ ife na-aba ada agakọ ikpuru okpu yiri efe ọfụma bịa na-achọ onwe ya achọ ijide ụgwọ nne obodo niile bịa go ụgbọala ịtọ ị na-agba mana iji ụgwọ ebe ọ na-iri jide ụgwọ ebe na iyiri ụlọ
lee bidata n'ihe wekwa ụgwọ iji na onye bụ onwe ebe a na-ekpu okpu ifu ndị ejighị ụgwọ ha na-anya ofu ụgbọala nke a wee jiri ụgwọ n'anya ịtọ nna ha sị lee bidata ihe na-anya gasị mgbe ihe iji eme wee jiri ụgwọ na ngwe na ndị abịa na-akọ maka n'ụzọ onye bụ onwe bụ ụdị kpuru okpu onye nụghị na-agba ụgbọala ịtọ ma jide ụgwọ ka ebe ha efugo nkọwa inu afọ n'ọnwa ife a ime ife na ha efefe aka ọkara ege ebe ife ọ niile ijebe ichi ọzọ ịma na ichipụtagodi ya na-aka ụtọ ọzọ a na-aka ihe na-eso ichi ọzọ ehika ilibe ha niile ju afọ wee chọọ ọzọ iyi echi nna gasị na ọnwa ọzọ ị na-echi ọzọ ya echie ya ara iru nchi ọzọ maka na ama moto gị ege na ihe na-agabiga na onye na-ebu onwe ebo adịkpo ọ na-ebe inu ahụ na-esi apụtaba ifugo ebe o si wee ịghọta gị ekịta ọ sị na ike nka mmadụ adịghị ike ụmụaka waa ya nkụ ikenga mmadụ adịrị ike ụmụaka waa ya nkụ ikenga bụ ọkpesị ịmụ na ọkpesị dị iche na arụsị ọkpesị bụ nke a na-adị ka mmadụ mmadụ na-enwe ọkpesị mana arụsị bụ ọha na-enwe ya ọ ya ihe izi dị iche na arụsị na ọkpesị ọkpesị bụ nke gị chi nke gị atụchasị atụcha ndebi ya ọ ga-alọ mmụọ igbusi ya mmụọ ọkụ nkọkwasị ya ọjị n'elu mme nke igbosara aka onye ma o ji adị elu oji isi ya n'ime na-esi aghọ ngwa arụsị ngwa ọkpesị n'ime ọkpesị ahụ nke nwezi ikenga na-anọ n'oche njide ihe n'aka ọ mara akpọ ya akpụ ọ gụbụrụ nwe mpi na-abụ n'elu isi ikenga mee aka ikenga bụ dimkpa ihe ebe isi na-anata ike ihe na-egosi ụdị ike ị na-akpa ikenga n'ọlụgụ ụwa ikenga ị chọrọ ịdị ka ya aka ikenga na ikenga m na-edum eje edum ana onye gboo bido ha n'okwu okwu ikenga ịmanụ na-ekwuzi okwu chie dịka nwoke ji n'ụlọ o wetazi ọkpesị ahụ ntebesi ahụ otu ha si anọ ọgbọdụ ya ngada na-ekwuzi okwu ikenga ga anụ n'etiti ikenga ga anyị na ha na anyị ga-afịa ka ọ dị iche na ọkpesị ndị ọzọ gasị dozi nso na ya maka ọ ya nwa echie nwa aka nwe ihe ha ncha na-adịcha ebe ahụ dị ose ya n'anya mana ikenga ahụ ka ọ dọwazi ikenga ahụ ebe ọ tọkwasị ya n'elu ofido ma n'elu mpụta maka ife na uche na-agwa ya na ikenga enweghị ihe ọ na-emelụ m ana egburiri ọkụ ikenga ọnọbụ ebe ụbịam dị otu a wee ukwe jidere aka o wee were ikenga wee debe n'elu mpụta ebe o kwesịrị idebe bụ n'ime obi n'enu ebe o si ebutubu ya na mgbọ ya alọ mmụọ mana maka ife na ikenga onye nwe ya akpọrọ ya ihe maka na ọ bụrụ ihe o megoro ya o wee tọwa ya n'elu mpụta n'elu ebe si abata na mbi ya ụmụaka wee na-esi mmiri efe wee jee ofu ya ka ekwa nkụkụ nke ahụ ka e weta ya ka e wee sie nri eje were ikenga wee gbuwaa ya wee sui n'ọkụ o wetere wee na-achụ ya nna nke ihe ọwụ onwe ihe ndewe ebe a ndewe ka ebe ọ dị ọ abụghị ka anyị tinye n'ọkụ ebe ọ bụ ihe anyị kwere na anyị were ya tinye n'ọkụ anyị na-anyụ anyị wee were ya wee tinye n'ime ọkụ nwoke a ga-aba mba wee iwe gosi otie ya ihe mana emesịa ikenga ahụ ka anyị atọ ụta maka na ọnwụ na ikenga ahụ na-akpa ike ka ibie ọ ka idebe ya ọfụma ọ maka na ikenga ahụ adịghị eme ka ikenga ndị ọzọ ma eji tọwa bụ ya na mpụta ụmụaka wee jeje were ya wee sui n'ọkụ ikenga adịghị ike ụmụaka awa ya nkụ ife nwoke a na-akparịba ụmụaka ka ha na-akparị okenye ọ bụrụ okenye na-eke ụmụaka na-akparị ọgwụ okenye ga osibi lituo n'ebe ebigosi otu ebigosi kịta n'obodo osibi lituo n'ụtụtụ ka ọ jewe ọrụ ekene a na-achọ
onye ọ na-ekene a na-arị ibi elu ka mbụ ụzọ kene ya ka ọ fụtakwa mma na nkene ya o kenekwu ya ọnụ ha gafetakwa ọzọ kenekwu ya ọzọ ka ọ fụ m na nkene ya onwe onye nwere ugwu na nsọpụrụ ndị Igbo si nọọ osisi bụ nne ka mbụrụ na-aga ya osisi bụ nne ka mbụrụ na-aga ya osisi mmiri mkpụrụ chaa chaa a na-amụ ya mbụrụ na-amachata ya na-ata na ụmụaka na-akpali okenye abụrụ okenye niile ruo n'ebe ndị mmadụ bi ị ga-afụ onye ga-abụ ọnata ụmụaka na-esi n'azụ na-abịa aka na-efe onye aṅụrụma onye abịa aka na-efe na okwu ha ụfọdụ eje kwa ya aka n'azụ oje ka ọ daa ọkwụrụkwa nwa onye kọrọ ọkụ feta ụmụaka na-ekene ihe na-emegheli ụzọ ka ọ bata ọ bụ nna nkezi ụmụaka na-adọrọ aka n'ọnụ ọkwa ngwa ga aṅụzi oke mmanya kwenye ma na mmanya anyị megide oyi nwe ezi ugwu na nsọpụrụ n'ebe ahụ n'ubi ịmụkọ nọ na ike nga adịghị ike maka awa ya nkọ ifugo niile olugo nke ụmụaka ịtụghu unye mgbe ị na-aga olugo nke ụmụaka ịdọ aka na-efe mgbe ị na-aga olugo nke ụmụaka ịkwaghị mmiri mgbe ị na-agafe ifugo ihe ịṅụ oke mmanya na-eme mmadụ ya bụ na onye nle ugwu enyere aka wee letọpụ nke fe afọ ọnụ mana ọ bụrụ mmadụ ọ bụrụ ihe niile ọ bụrụ ike nga ihe ka nke ụmụaka na-awa nkụ maka ọgwụ ike nga ọkpakacha ike alụpụtara ya ụlọ iche onye ebe alụpụtara ụlọ dozie ọfụma ka eje nje were eje ụwa ya nkụ ịma na achọghị ihe ya eme gị dị ka mmadụ ga-alachata n'ike ọkụ ọ si wee fụwa ya ọnụ ịgba na n'ike ọkụ na ọ sị na-adị adị nne oge ahụ anyị na-etolite anyị jee ịsa ọkụ anyị kwudoro ọkụ na-ekwudo ha ọkụ ihe unu kwudoro bụ efele oyibo efele gbamgbam efele ada atụtụrụ mana ọkụ bụ na ọda na ha anaghị ejewe afịa ejere afịa igote ọzọ ọda ha anaghị esi n'aka dapụrụ anyị ọ pịara ikogo bụ ihe agha dịkwa maka ya ọ ya ma eji wee sị na onye ite abụrụ onye afịa ị gara n'okwu ahụ na onye ite abụrụ onye afịa ụfọdụ ewesịga ihe mezi na onye ite abụrụ onye afịa ife inu ahụ pụtara bụ na a na-eje afịa n'ụtụtụ onye a bụ mmanụ na-eje onye a bụ akpọ ya ele onye a ji ọkụkọ onye ọzọ wee a na-agbaga afịa na-aga afịa ya ele anya ya onye na-akpụ ite wee burukwa ụkpa kwa kojuo ite na ya ite isii ma ite asatọ doye ịtọ naanị doye ịtọ n'elu ndokwa ịtọ n'elu ọzọ wee kekọzie ya erilizi otu esi ebu ite n'oge gboo ọkwa n'elu obodo ewere eso ndị afịa ife mee na onye ite abụghị onye afịa ma na-apụta n'ụzọ ụkwụkpọ onye ji ewu ọ dasịa okunte okwu ewe na-agbago ụkwụ kpọọ onye bụ ji ọgwezi ọ dasịa okunte tụtụrụ nje na-agbago mana ụkwụ kpọọ onye bụ ite ọ daha na iti ya aghọọ mpekere ite ịnachighara azụ onye ite abụghị onye afịa onye afọkwara ka iso ha agbago afịa ụkwụ kpọzie ka erejiri ọrụ ugbo ofu ụbọchị ahụ onye ma na-ejebe ahịa n'ụtụtụ ụfọdụ aka ọ na-akọ nna ije afịa onwe nke oche ga-ada ma ada n'ụzọ ifu na onye ite abụghị onye afịa ma ọ bụrụ na onye bụ ewu ji afịa ọ daa okenye ọkpụkwara ewu na-agbago onye bụ ọkụkọ daa ụkwara ọkụkọ na ọ bụ isi akwụ ele ga-akwụkwọ kwasị ya mana onye ite ụkwụ kpagharị olu anyị ịma na anachighị azụ o nweghị ihe ọzọ ga-afọ ọrịa inu a wee sị gịnị ka mmadụ ga-achọta n'ike ọkụ ọsọ wee fụwa ya ọnụ n'ike ọkụ wee fele ndị gboo ji eli nri enwere ite ekpuru eji ete ofe ọ na-ebu ibu n'ọkụkọ ọ bụkwa eji nke ahụ ete ofe nwezie ite otu nwere ụdị ite dị iche iche mana eruzie n'ike ọkụ ahụ ebe ahụ ekezi ya ka ọ sị na-akacha afụ ụfụ iricha nri lacha n'ilu onyi ya n'ike ọkụ ahụ ọgụ ụfọdụ ya bụ ịlachi ya ụfọdụ adachalụ ọkụ n'ike ya ahụ ka na ose ya afụ gị onye ose na-afụ karịa ibie onye ose na-afụ karịa ibie ịmalụ na ụdị ike ose ahụ adịghị ọrụ
ịhapụ ije ebe ahụ mana isi na mma ọtụtụ ọkwa lacha ya enu ya lacha maka enu ọkụ nnu ada atụ ya na mgbagota nnu ada atụ ya ya lechacha igbogota na enu nnu atụ ije na anya ya nnu aṅaghị aṅa ọsọ aṅa ya ilu ebe ahụ ije merụ gị ahụ ịma na oge gboo n'ife eji esi nri bụ eku na ngazi abụghị ofu eku ga-eje n'ike ọkụ ka ọ tụgharịa ọsọ ahụ ọ ya tụgharịa ọfụma maka na ike ọgwụ isi ka eji wee mie ọ da-aghọ nkọ otu a ngazi na-aghọ nkọ n'iru ya ngazi ogologo anyị ji eku ofe ọ na-aghọ nkọ n'iru ya eku bụ osisi ka eji wee tụnya bụ eku ọ dị ka ngazi mana eku ka ọ bụ ọzọ ọ dị gbudigbudi n'ọnụ ya iku ya ose awada na ahụ ite ewere eku tụgharịa ya ka ọ gbagota ịkwa ya agha alụ nwe ya ọfụma ngazi uwe eku ka e nere anya wee lụọ ngazi ọmakarịzi eku n'ọrụ eku na ngazi na-alụkọ ofu ngazi na-aka eku alụ ọrụ ọfụma onye mere na mmanụ na kaadị n'ike ọkụ azụ na kaadị n'ike ọkụ ụlị na kaadị n'ike ọkụ ikupụtasị ofe gwụ nnegochi ebunego ofe ọkụ ka ịlacha efu na anya anyị ahụ ị na-agụta azụ ya ụlị ga-adị ebe ahụ ọ sị ga-aka na ya ihe na-ede ahụ ihe na-adị na anya bụ iku atụgharị ha oje na-eje papalụsịa o nwere efe ya bụ ije ka efu isi efu n'oge erighị ihe karịa ife iji azọnya bụ ihe n'oge mebiri gị ihe karịa ife iji azọnya bụ ihe o nwere nwa mpempe anyị ga-abụ isi na ịma hapụ ya aka ọ gụfuru ụdị isi mmadụ anyị na-zu ha ọdịda nduru na halhọfụ ka nwee ebe nwa do ntọ mana naanị nna m bụ ihe aka makasị bụ onye iyi kemkata ofu mụta egbu mmadụ ya nna hapụghị na anya na anyị nwe adịghị ime ya were gaba nwere ihe mmadụ gara chịta n'ike ọkụ ose wee fụwa ya na onye a na-ese ahịfịa na onye ga-egbu mmadụ na onye a ekwena ka ihe gbasara anyị a dị isi mmadụ hapụrụ anya ya were gaba na onwe ihe erizere aka tụ n'ọnụ kedu ihe ya atata n'ike ọkụ ose wee fụwa agha ọnụ ọbara gwụsa afọ n'anya kịta ka ihe ma akọ nne nwa m biko hapụ anya ha were gaba ebe a na-atụ ụdị elu anyị kedu ihe ma atata n'ike ọkụ ose wee fụwa m ọnụ kedu ihe onye meji wee tọọ ịnụsị kedu ihe onye ji enyi wee si ọnya kedu ihe ọ ya amata n'ọnya ahụ n'isi ya bụ na ọgụ ụfọdụ ife na-akarị ife eji azụ ya ihe eji azụ ya olu ha na ihe gbasara ndụ ya gbasara arụ ike ịrapụ ihe ahụ nwere ife eji wee rụọ ọnụ ndụ ya na ya na-ara sego adị mma a na-agwa onye ala ka mgbapụ na-agụ ya a na-agwa onye ala ka mgbapụ na-agụ n'ala malife ọ na-eme ọrụ ahịzi n'ala mgbapụ ịmụ na onye ala n'oche eji agụ ya na-amụ ya amụ kọọ ya ịga ọ wee wuke n'ofu ebe ya gwa onye ala na-ejide gị ejide maka ife onye ahịa iji ama onye ala mkpagharị si ọncha pụọ iche na ọka na ọncha ọ na-erugo ama ọbịa mgbe iji achụ aka ije nwuri enyi ya ọba n'ọfịa si n'ọfịa ọzọzi enụzia n'ọnọ na ndị ike eri ọnwụ dibịa apụta ka ọ wee nọkọtara na si unu nwutezi onu gwa m izu ọzọ ijebe dị si na-eji ogo m bịara ije n'ọya nta n'ọnweta na bịara ọdadị mma na-agwa onye ala mgbapụ na-agụ ya o kwesịrị na onye ala nke mbụ a na-agwa onye ala mgbapụ na-agụ ya ịma na ọgwụ agha na-emeta ya dibịa biko n'okwere m ya agbanwe ọgwụ ka enye ọgwụ ọzọ nke mgbapụ akara ngwa na-eche na anya ya bịago onye amụma nke na ọ ga-anọgwụzi n'oche ndị ka eji ama onye anya biri gị dị mma ọ ya arahụzịọla n'abalị ọ ga-anọgwụzi n'oche onye ala da anọnwe oche onye ala dara nwụla onye ma ala ji akalụ nkụ maka na ala ahụ ọnwụ na ọ rahụla isi na-akpa ya n'ụtụtụ anya aja mmemme ọ na-achọ onye ese nya na ya na-achọta mbọ ya ana ịnọwesị na ọ na-adị mma na-agwa onye ala ka mgbapụ na-agụ ya onye bụkwa inu nkozo ite ya bụ na onye a na-agwa ibi na-eto afọ ya ji eweta ihe ọ dere n'ajọ ọfịa ofu moso je weta ihe ọ dere n'ajọ ọfịa
ajọ ọfịa ebe a na-ebudo onye ibi otu afọ akwụchaghị ibi ihe anọdụzi ma na ịnapụtago itiwekwa afọ ịma na ajọ ọfịa na-agụ onye ajọ ọfịa na-agụ onye ajọ ọte gị n'aka ajọ ọfịa mgbe agwọ ya ibi kịta bidokwa itu afọ ajọ ọfịa na-agụ onye ọma ihe ọ dịrị ajọ ọfịa ya ji eweta ya kịta afụ moto bee na ajọ ọfịa onye nka na ndị gbaa na-emi ozu ndị ahụ na-ebuje na ajọ ọfịa dọbịa ọnwụ ozi ya kpamkpam nke na mapuo ya afọ inu asị na onye ala a na-agwụ ya ọ dadị maka mgbapụ na-agụ ya ma ọ bụ inu si na-anaba na-ada onye ori ji ọdụ olu obi na-apị mbazụ onye ejije gbute ọzọ na-adụ ya nna na ori ji anyị na-ezu adụkwana mma n'ofu kịta egwute kịta akpụgharịa gị ọnọdụ na-elota nji ọfụ na mgbada mere ọfụma n'ubi nke na mgbada n'ọnya aka m na-egwu n'ụzọ ụtụtụ echi n'abalị tata n'ọnya aka m ị na-agwa ekwe na-enye gaghị eche na uche dị ihe na-egwu ya bụ na o nwere ebe ọzọ fụ ji mmadụ akọrọ ndịgo mma ka kagoro aka onye mma nta mbazụ ị na-adịghị ọdụ maka ori ji ebe onye na mbazụ ji egwu oge ga aga nkezi mbazụ toro ogologo na mbazụ nke ndị ụta mbazụ nke ntabe ndị m ochie ebe ị na-adịghị olu obi na-apị mbazụ eji ori ji ọzọ oge ụfọdụ ndị mmadụ ada anụ ife ị na-agwụ ya okwu dịka a na-agwa anyị nkịtị ganyekwa na ọta afọ ihe ahụ ọ na ndị mmadụ na-anụ okwu nwunye ha na-anụ okwu di ha na-anụ okwu nne na nna ha ma ọ na ụfọdụ nne na nna ha na-anụkwu ọnụ ndụmọdụ ụmụ ha nsogbu agaghị adị otu ọ dị kịta onye na-agwụ ya ọ dị ya ka ị na-ekwu ya enweghị isi ọ na-achọ nke ọ ya eme karị nke ọ mere mbụ esi anwa m na nke a na-agwado ya anya dịgị n'ezi na-agwaghị nke ị na-ịpụ ụnyaahụ ịnata ha n'oge ndị nche wee nwude gị iwe na-ekwu na ịnọ nwe ebe ị na-eje n'ọnwa na-echekwu na nta na ọ na-adịkwana mma na-agwa onye ala mgbapụ na-agụ ya kedu nke ewu nke sego ọ dịkwara egwu ka afọ onye nwe maka na mgbapụ onye ala bụ na ala ahụ ga-akawanye njọ nke bụ na ọgwụ eluzi aka ka ịbụ ahụ na ịgbapụ kịta ọbana na-afịa mbụta anyị na-akụzi na ala ọ napụrụ afịa ahụ ngwọta Ifeanyị Chukwu si ụga site nke ọ sị na onye zuru ohi mere ihe ọjọọ mana onye zuru ihe nke o mee ka ọjọọ onye zuru ohi mere ihe ọjọọ mana onye zuru ihe ezu ka mee ihe ọjọọ ife mee ya bụ ọkwụ ọtọ onwe inu ọzọ sere na-achụpụcha ọkụkọ pịatawa egbe ụta nwekwa inu sere a na-abalụ onye ori ji mba si na-abalụ ji na-agbawa anyị mba a na-agwa onye ohi ji na izu ori adọ mma ji na-agbawa anyị na-egosi na abụkwa m nnukwu ji o chụwa anyị nyewe nke isi enu onye ori ji fụ ọgụgụ ya ori ahụ ezu ihe ọfụfọ onwe ndị ndị ori na-ezute nwe ife ha nwee ndị ori ahụ ezute nwe ife ha ụmụ onye na-amara edebe ihe onye ori bịagodo abịa n'ụlọ onye zute nwanya bụ ihe maka iji ebe ụzọ ya nwe onye na-edebe ihe otu nwa ngụkụcha ego hapụ ya n'iru ezichaba ewu arụ otu ọma na-egbu ha aja ọtụtụ otu mgbu na ndị ori ezu ego ubi eji chachachacha ma akpụ na-akpa ọ hapụ ube ahụ ebe a onye ori fụdị anyị ji agọrọ ya owuwe na-enwere onye ori ube mana onye nwe ube a kemgbe izu ụka ete ube a ji uju ejie lụọ ya lee olehọ onye mmadụ kparịta o meghị ya nke rụọ ya ke mba uji ube a dọleba na-ada na nchichara atụ ya onye ori ube wee fụ ya wee jee ka ọ ọrụ nwudie eziokwu na onye nwere ube a naghị apịa ụta mana onye hapụ ube ahụ na-atụkọ akpịrị ma onye ga-eji hapụ ụta otu mana ube a na ọ dị iche iche dị ụzọ ị na-achọ ihe alapụta eziokwu na ori adịrọ m na nwere ndị na-eme ihe ori ji ezolu idebe ihe ọfụ ori pụta ọgala onwe ya mana ihe adị ebe a
mana ịpụtara idewesi ihe na-etukọ akpịrị n'iru ezibeghị ori n'abalị ndị ori izuche ya taa azụ asị na onye ori bịa ndị ori bịa ya ma na onye a na-aga n'ụzọ yiri ọla edo n'onu mgbe n'aka dọkpụrụ akpa garala ọnụ bụrụ okpu garala ọnụ bụrụ ugomanya garala ọnụ bụrụ ụgbọala garala ọnụ wee gafee ọbụrụ sọ ya nke ụgbọala gafee ndede ntọ wee sobe nye ya n'abalị ndị fọdụ je na biya ọ nwe ihe ahụ inwe ọdụ mkpa ya agba ya n'anwụ ọ dị n'ime beghị ndị mmadụ ga-ahụ ife ha nwere na bịa ọ dịa ka ahụ na-agbaghị ya n'anwụ ya soju ọ bịa ka onye ọ na-afụ ya onye ma eji wee tụọ inu si na nnọọ onye golo egbe ọfụ na-ebu ya eje mgbalụ onye golo egbe ọfụ kwụ ya wee ra obulu egbe nyi n'okuku ọgba nọọ mmadụ nwụọ obulu egbe gawa na ibu egbe eje mgbalụ gị na-eji na-akwa ozu ka nwụ kịta na-ebe akwa na ozu nwụ kịta obulu egbe gawa na ya ọ ka ndị bịa nụ were ofe onye agụchara egbe na-enweghị egbe na biya karịa efu ya ka anya egbe onye ogige egbe okoye nkwa na egbe eko eji wee bulu egbe nga mgbalụ bụ na ozu ka nwụcha kịta a na-agbabata kasị onye ibulu egbe bịa na ya egbe eje mbụta ya kwa ozu onye igolo egbe ọhụrụ na-ebu eje mgbalụ ya bụ na ọ bụ na ọdụ otu a efu na onye zu ori mere ihe ọjọọ mana onye nwere ihe ezu nsokwu mee nke ka nke ụfọdụ ọbụ na iburu ihe ebu agadi mgbe kpochie ụzọ tupu onye ori akụkagide ya ha ọ na-akụ onye na-akụrụ ihe a mana iburu eje ndị ọ na-ezu echefuo ya ma ọ were ihe ekwentị ntị gị mana ọ gara n'ọnụ ewere ya na-aga na-ebu ntị elu na-acha na-ewe na-aza ka onye afọ na-ebu nke gara ọnụ tupu ị gbada n'ebe niile ndakarịgoro enwude gị kụjie ya aka n'alụghị ya ezigbo na ndị na-asịghị na-akụ ihe n'aka na-abịa ihe o ji ya mana gịnị bụ o ji bụrụ nke oke ọnụ a na-akpagharị na mgbede mgbe kwuru ya gaa gawa n'ọma ahịa o dị edebe ya na biya ya bụ a na-akpachapụrụ ihe anya oge ụfọdụ ọdachi na-anọrọ onwe ya anyị achọrọ ya bịa ikpe nte ọdachi obilite onwe ihe anyị mee ịgafere ka ibe gị ịbịa n'ebe a na-agba akwụkwọ ị ga-afọ ndị na-agba akwụkwọ fefe ruo 80 mana ụmụ ofu onye ga-efe efe apụ iche akpụkwe hapụ iche ugegbe hapụ iche ụgbọala ebu hapụ iche mana ndị ọzọ na-akpagharị na-agara onwe ha na-eme ihe ha na-eme ozugbo ọ na-abata efe nke hapụ ihe ilu oyi n'ahụ mgbaaka ya na-eke kwụ ọrụ mmadụ na-abụ ngwa akwa n'ahụ na-abụ okpu ya ofu ihe ahụ akwa oyi n'ahụ ibekarịa m obere lee ya onye ebiri nwere onye nke ọzọ afịa ka ezi ihe iji eyi na-akpagharị ọrụ isoko ndị ori akpịrị ndị ori nke fọdụ iche na onwe ihe fọ n'ụlọ be gị abalị abịa ụzọ nwere ihe fọ na orizi onye nzu ori mere ihe ọjọọ mana onye ozu nke ka mee ihe ọjọọ ọya ihe inu ọ na-ekwu ka ihe hapụ ịlapụta mmadụ ka ọ nọkwa ọdụ ka ụmụaka na-eyi akwanye igeri ifo nwa agbọghọ ka ọ na-aga ọgbara ọtọ sie na ya iyi efe oge ụfọdụ zie nọzi ya na nwere ebe ọ na-aga ewe nwee mabụrụ tụpụ enwere onye ahụ mmenya ihe ya emerụ ya ha ya etinye ihe ya atụ ya nga mana emesasị ma gịnị bụ eji yi ụdị efe na-aga n'ụzọ ọsọ gị na-aga n'ụzọ ebe o ji ụzọ ose na-efe oyi wee pụta be nne ya onye mere na ahụ nke ụfọdụ nne nna nwa yiri apụta jee yipụ akwa n'ime iji akwa wee si na be m wee pụọ na ọ dịghị nwe nne jee yipụ akwa ịmanye ireta akwa sisi n'ụlọ m wee pụọ onwe akwa ya efesi nwa na-eyi akwa osikwa be mmadụ wee pụta onye bụ na anya na-elu ndị nne ụfọdụ ya yiri nkaba ọsọ ya dị ya ọzọ na-ewere anya nke ha ọsọ ya na-eyi ndị ọzọ na-eyi nke ma ya pụ iche o wee ide wepụta mmadụ tụtụ akwa onye m nwa nka nne ya ọnọkwa wee yiri akwa wepụtara ụzọ ịnọ nna be ya na-akpanatarị gị iyi n'ụlọ ya bụ na o nwere ka nwa ha si daba na nsogbu maka ifi ụdị efe ahụ oyi onye tinyere na nsogbu ha ya eje kpe ya ikpe tụ ya nga mana onye yizi efe ahụ eyi akọzi anya ahụ ndị Igbo si na ikpe amaghị ọkụkọ na nne gị ọhịa ihe ahụ inu ọzọ ikpe amaghị ọkụkọ na nne gị ọhịa ibute osikapa ị ga-eri ntọrọ ya n'iru ezi ejebe ịsa ngazi ọkụkọ ebe wee mụsasị ya ebe niile bụ ichepụtazi ngazi ụda ọkụkọ abọsago nri dọba bọsasị ya na-atọ ya na-eri iwe buru okpiri kụgbuo ọkụkọ
nne gị pụta ma nna gị pụta si na ya akwụ m ụgwọ ọkụkọ ya akwụ m ụgwọ ọkụkọ n'ikpe ama ọkụ na mmiri ọghe iburu nri si n'ime ụlọ ebe ekunyeghị nri si n'ime ebe ibe gị na-eri webu nri wepụta n'iru ezi wee dọba nri na wee jebe ikwe ekene ka inyo anya manya ọkụkọ wee fụ nri wee bọsasịa ọkụkọ ma nke bụ nke ọma nke bụ bọsasịa osikapa ịdọba ị ga ha achụ iri bọọ ya bọsasịa tụsa ya na-atụrụ na-erizi ịpụta wee fụọ efere ka ọ tọwa ya na-akụ ebe dị fụọ osikapa ịkara iri ka ọ bọsasịgo wee wuru okpiri wee kụgbuo ọkụkọ ọkụ ihe o mere adụma ịbọsasị mana gịnị ma eji dọwara ya n'ezi n'Igbo si na ikpe amaghị ọkụkọ na nne ọghịa mana ọ bụrụ na igburu nne ya kwuchie ya ọkụkọ ebe wee bunye ihe iji kwuchie ebukapụ ya kwue nke ọzọ kwuekwa ọkụkọ mmụọ ka ọkụ mmadụ ikpe amaghị ọkụkọ na nne ọghịa agadi nwaanyị kụnyere nwa ọsị na eze adịrị ya ekurie ka ọ tagbuo atagbuo nke atọkazi gị ka ihe jikọta ikoko nwa na bịa nna ụlọ eku ime eze adụkwado m eji eze eku nwa ka eji eze ka ihe ezikọta eze na nwa idu wee sị agadi nwaanyị ekure nwa ọsị na eze adịrị ya ekure kọtagbuo ọtagbuo ọka ikudo nwa anyị asị na ọ na aka dọrọ ikwo ọnwụ na ọkpa dọrọ ikwo na ọzọ na eze adọrọ nke ihe jikọtara eze na ọnwụ ha ahụ mmadụ kwuo ịma na okwu obi ya mmadụ kwuo isi nna onye abụkezi mmadụ na okwu nwoke anụnwa ọ ka mgbe otu okwu ya na-adị na ma ya ejezibi ya ọzọ n'onwe n'oge ihe na-ebebi na-akọsọ ndị ya na nsogbu ndị ya na ndị dibịa ha akụ ihe na-akọ dibịa na nwoke abụkọ n'ezigbo mmadụ onye site na ihe mmadụ kwu n'ọnụ ka eji ama ihe dị ya n'obi nna esi na eze adịrọ nke zikọzi eze nna ekikọ m nwa m na mama nke nwa ezikọ dị nwaanyị kụnyere nwa ọsị na eze adịrị ya ekirie ka ọ tagbuo onye achọghị imenụ ya achọnata ihe ejiri eme wee gbanahụ ya bụ ihe nna bịa ka ije ọrụ sịrị na ahụ adịghị m nwa agadi nwaanyị ahụ onye ọ chọrọ ikwu bụ n'ike adọrọ m wee sị na eze adọrọ m maka na ọ chọghị ikunye ahụ nwa onye chọrọ onye ihe mmadụ achọghị imenụ ọ ga-achọrọ ihe kpatara ofe ọ ya ekwu nwezi ihe anyị kwuzie ịlapụta onwe gị nke ọ si na eze adọrọ m ome ọlọpụtago onwe enyiwe gị enyiwe onwe ihe ahụ ikwuo onye mere mgbe anyị na-agụ akwụkwọ onwe ihe onye isi ụlọ akwụkwọ anyị gwara anyị mgbe ahụ ịta hapụ obe ọmapụ n'obi ọ dị mkpa na nkwu ya ebe a ka ndị na-eto eto nwekwara mụta ife onye isi ụlọ akwụkwọ anyị mgbe ahụ sịrị anyị na ọ bụrụ na ịgụcha akwụkwọ n'ụlọ akwụkwọ edenye gị akwụkwọ iji wee pụ nke na-egosi na ị nwere ezi omume mgbe ọ dị iche nke ahụ dị iche nke ahụ testimonial ọ dị iche na certificate mana amaka ihe oyibo na-edenye gị nke ahụ eji ekwu ezi agwa wee dee ya na onye abụghị onye ori n'ịma njije wee nweta ọrụ n'elu ụwa niile na edenye gị akwụkwọ sị na onye abụghị onye ori ịma na onye ama nweta nwa ọrụ n'ebe ọ bụla ọnwụhụ na ọrụ ga-ewe onye ahụ maka na onye nweta ya gwa ka ebe izu ori si wee batawa gị n'okwu a ncha na onye adịka ọ bụ ezigbo mmadụ si anyị n'ife a ga-edele gị onye dele gị na onye abụghị onye ori ga-ekwe na nwunye ihe a ga-edele gị na onye abụ ezigbo mmadụ na onye ahụ ya edele gị iwere na-aga na-achọ ọrụ mana edele gị na onye abụghị onye ori ga-ewenye ya n'eziokwu asịrị ebe onye ori mana iwere elu ahịa kedu ebe ori si wee batara ihe anyị na-ekwu maka ya na onye adịkọ nwe ihe ọ na-emekarị eji na-agbachi udo na onye abụghị onye ori ogodo na ọmaghị ezo ori n'ọdịka ọ ya ama na anụ ọgụ ma ọ ya ama na-ezo ihe mmadụ ezo ya bụ n'ihe ite efu ihe anụnwa kụjere nwa ikwuo na eze adịrọ gị ịma na ọ bụghị na ọ nwere mgbe ị na-atagbu mmadụ ọ bụrụ na onye ahụ na-asazi asịsa ndị ogbugbo mbụ
ma ọ bụ na onwe obu n'obi onye ahụ mmadụ kwuo lapụta onwe ya ebe a na-achọ obodo ha jideta aka apụta ihe jideta aka ekwu na onye abụghị ezigbo mmadụ agadi nwaanyị kụnyere nwa Ọsịneze adịrị ya ekiri ekọtagbuo ọtagbuo Ndụbụisi si Nnewi wee zite ọsị ọkwa akwa inine kwakwa akwa mmiri maka na mmiri ezuzo ha n'inine agaghị eme ọkwa akwa inine kwakwa akwa mmiri onye na-ebe akwa ka enye ya inine si nya mbekwa ka ebu ikwe ya mmiri ma ibe akwa ka enwe ibe akwa ka mmiri zo maka na mmiri ezoghị inine ama nwekwa isi mmiri ninne nwanne ịga inine n'ubi mmiri ezo onye anya na-ebu ụzọ anwụ abanye na babanye tabanye n'ofu ha mmiri ezo ọkpọ nkụ onye kụzide ibeje jehụta ya n'ebe akụ ya obele ka ije zọrọ ubi gị wee zọ ya n'ubi ya dịka ya wee na mmiri ezozo ofu izuụka ọ nwụọ ọkwa akwa inine akwa mmiri mana mmiri ezokwa n'inine na ihe enwe isi onye na-azụ ute n'ụzọ ụsọta anyị n'ọnwa anyị nwe ute ekele ha anyị bụ ụzọ ha na anyị tupu ịzọba ute ịzọta ute ịzọ ha anyị enweghị isi masị ute na-eme isi gị wee dinara anyị ọ na anyị ka a na-asụ ute ọkwa akwa inine kwa akwa mmiri ọ bụrụ na ọnwụ ihe na-ebu ibie ụzọ iburu ụzọ iwere ihe ya ikpeazụ tinye n'iru ihe tinye n'azụ ịpa ha amaghị enwe isi ihe nwetacha ụsala kwesịrị ka ị nweta n'ihe ahụ ọ bụrụ na ị na-ekwu okwu ịmụta ezigbo nwa ịma na ihe ebu ụzọ chọwa ezigbo nwaanyị ọkwa onwe ya gba mbọ bụta ezigbo mmadụ chọọ ezigbo nwaanyị ọkwa akwa ine kwakwa akwa mmiri ọnwụkwa ife ahụ ije ka ime ịfụ na ihe ya nweta nwunye maka na ihe kwesịrị ka imebeghị ya imeghị ife ahụ bụ ụzọ nke ị na-ekwukwa ya ihe nwenata isi ọ bụrụ nnọọ ihe na-eme n'obodo ọ na-amasịbaghị ka ndị mmadụ bịalụghị ihe ọ na imeelụ ọ dịghị ka ndị mmadụ ju mana ọ nwere nke ide ejere mmadụ ihe o nweghị ụbịa jughị afọ ide eje ụlọ ọnwụ ide eje agbamakwụkwọ ije kpọta nwaanyị ọkwa akwa inine ọkwa akwa mmiri ịmụkwara ihe dịghị mkpa ịmanụ ya ka ya emere onye ọzọ imekwaghị ya nke ị na-ebute ọnya ihe ka enwe isi ọkwa akwa inine ọkwa akwa mmiri eji ama ọkwa eji edo aka na ntị maka na ife ime ha na nka nke a ga-esokwu ya ị gaghị asị na achọ m nke dị ma achọghọ nka o nwere ihe na-abụ ya na ya na-agakọ ọnụ egbe igwe na mmiri ozo na ayị ị gaghị asị na achọrọ m egbe igwe ma achọrọ m mmiri ozo ma achọrọkwa egbe igwe o nwere mmiri ga-ahụ egbe igwe amaghị mgbe ya ezona enwee nke ahụ ozo mgbe egbe igwe amana egbe igwe ama manata na ahụ na mmiri elu ha mana mmiri adịghị ezo n'ọkọchị egbe igwe amaba ọ ya ekwe omume ọkọchị adị ọnya me na ndị a na-asị na ha na ha mmiri adịghị eme nwunye n'ọkọchị ọ n'udu mmiri ka ha na-apụtawa maka na mmiri ebidogo izo ọ dịghị ha nso dị ha mfe ọkwa akwa inine kwa akwa mmiri a sị na anụ gbara afọ nwata na-asị ya ọ na-agbụsịsị anụ gbara afọ anụ gbara afọ nwata na-asị ya ọ takasị ya ọgbụsịsịba nke anụ ọbụla mgbagbara afọ abụrụgo akaghị aka ọkụkọ gbaa afọ akwaghị akwa anụ nda na-eto ọsịsọ ọsọ mmadụ ga-ahụ ọgbagoro afọ 10 ọ ka nwatakịrị ọgbagoro afọ 15 ọ ka nwatakịrị tupu ọ bụrụ okenye mana ọgbaba gị afọ 12 echi gbara afọ 12 ọ dịkwana ndụ ọkụ gbara afọ 5 ọ ka dị ndụ ndị na-ahụ ndụ ha na-adị nkenke agbanyeghị na ha na-eme ọsịsọ ewu nwa nwa tata nwa ekunye na-eso na ha na-aga efi nwa nwa ekunye ha na-aga nje ebe ha na-eje mana amụ nwaanyị nwa nwa tata ọ ga-anọgodo ọnwa eto ofu ebe ọ na-ezu ike nwa ọmụ a na-enye ọmụgwọ nwaanyị obido wee nọ ahụ na bido ịmụ ka esi aga ije ihe niile ndị a bụ ihe na-eso mmadụ mana anụ ọbụla gbara afọ nwata na-asị ya mgbịrịgba ga-esi ike ọzọ ọkụkọ oyibo ga-ahụ na-asị ya ọ dịchacha alụlụ ma mgbịrịgba mana ịta ọkụkọ igbo gbara arọ egbenu gbara arọ
abụgụla ebunu mmụọ ịtacha ya efu na mgbịrịgba gị na-afanye gị n'eze ọbụlọzi obele mmazi nke ahụ okorobịa nọ n'ebe a onwe ụda anụ enye gị ịta ahụ tapecha ya taa ma ọkpụ ya mana ọ bụ na ọnwa ada ahụ ise enye ya egbenu mgbakwara ha rọ ọ na-achị ọ na-adụ ya aka akwali ya ekweta mgbịrịgba ya ekweta ọkpụ ya ekweta a na-akata ahụ n'ihe ife onye nzugola afịa afọ 15 ịma nji etoela onye nzugola afịa ọnwa ịtọ ụfọdụ nwego ọtụtụ ife onye nzu afịa ọnwa ịtọ nwere ike chịta aka na wuru nke ka nwee ego mana onye nke nke were mmalị ife dị n'ime ife a na-eme ọ bụrụ ndị na-alụkwa ụgbọala ọnwụ ife ọmaalụ n'ime afọ 10 bụ ọlụgo ọrụ ụgbọala a karịa onye nwụcha ọrụ pụtasị ọfụ onye nwụcha ọpụta ọfụ nwere ike nọ n'ezi ezi na-ewu ewu mana onye nke ni nwere ọtụtụ ife o siri ike pụta na ifike ezue n'ọnwa ife a na-alụ a na-achọ onye ga-alụ nwunye onye nkọ nke lụkọta ike agwụ ọsị na ọ na-ebuzi ya ma amachi na-emezi ya na ma ihe ekwezi na-abụta ejee na onye nke nọ n'ime ime mgbịrịgba anụ mgbịrịgba onye mere ọ nwere n'ụzọ si na esikwie okenye sikwie nwata tupu okenye eghe nwata amịsịsị ọkpụkpụ esikwie nwata n'ite okenye n'ite nke ọzọ tupu okenye eghe nwata amịsị ọkpụkpụ mmiri na-asọ pọtọpọtọpọtọpọtọ n'ime ite ya afụzi anụ arụ ya chaa ọsọ ọkpụ ya tupu ibute nke okenye ọkpụ ha eghe ya go ọkpụ nwatakịrị ya na nwata nwere ike ka nna ya ogologo mara akwụkwọ mara ụzọ obodo Igbo ka sie ike ọgwụ emerikwu nna ya bunye nna ya ndewe n'anị mana mgbe olu n'ihe eji okenye eme mgbe olu n'ihe mmadụ ji bụrụ nna ka akụkọ